Anyị daalụ nwanne anyị nwaanyị bi na mba Eliza. Kedu ebe bụ mba Eliza? Ọ bụ mba United Kingdom ka a na-akpọ mba Eliza. O wee sị na onwe ndị ji visitor visa wee bịakwa itinye na nsogbu, bịakwa nnọọ ịnarị abi chụpụzi anya ndị be anyị. Ọ dịkwana mma, o nwere ihe ọzọ. O si na ọ nabata afafa, si na afa ga-anọ 1 month. Nne nwaanyị chi ụmụaka na-abọbịa, ọkwa ya ka emelide 6 months. Ọ gakwara onwe ya aga wee gachapụta onye ahụ wee pụọ. Nya ka o sizili ọnwụ sizi anya ịnọkwatago andị na-arụzi ọrụ, ịkabikwela ibe m na-eyi ụzọ ọkụ na mmiri na-elikwe nri m na o siri ọnwụ. Onye nke ahụ bụ osi onye nke abụọ bịa, onye nke abụọ bịa chikwara ụmụaka 3 bịa. Ebele na-eme omekwa ebele wee nabatakwafa si ọkwanye ya ka anọkata. Ọ sikwa n'ụwa month n'ezigbo 3 months ka ọ nọzi. So ka ọ na-asịzi anya na ndị oyi ya niile, o wee jegwafa na nwaanyị na-asịzi anya pụọ maka o make go friends. Ọ na-apụ ụzọ na-abata na-emeke friends. So jezie gbacha ndị ahụ ya na ya na-akali ụka akpọ oke fon. Ọ sị na ndị ahụ gwara ya nyasị nya kpeelie na ndị nwe obodo si na a na-achụpụ ya na ndị nwe obodo ga-enye ụlọ, na ndị nwe obodo ejiri ụmụaka egwu na a ga-enye ụlọ. Ọ bụkwa ya ka o jezi kpee nwaanyị anabatara ya, nwaanyị onye be anyị, onye Igbo, onye Hausa anabatara ya, onye Igbo kpee nye n'aka ndị nwe obodo wee sị na ọ chụpụrụ ya n'ụlọ ya na ụmụaka n'oyi. Ndị nwe obodo wee wụrụ kịtịkịtị wee bịa si kedu onye na-achụpụ ụmụaka na n'oyi ya na mamafa nka na ọ bụ ememe nka fa abịazie. Ọ sị na obi ebe a sinsi na-achụzi ya maka akpagoli alụ na-achụpụ gị n'ụlọ, enye gị ụlọ enye o wee chọọ imegidezi nwaanyị anabatara ya. Aha bịazịa si aka mgbe ọbịa kedu ihe akwụkwọ kọntrakt, kedu proof of address. O nwere ihe o wetezi. Iche na mmadụ bụ ewu, mmadụ ya bụrụ ewu. Ndị nwe obodo makwa ihe asị gị eweta nke o nwere nke iweta. Isi na-achụpụ nwaanyị asịkwa ọkwa eme nwa. Ọ sị na ọ ga-anọ 1 month na ọ na-anọzi 3 months. Ya na-enye ụmụaka nri na ha agwụfe arụ, na-enedere ụmụaka anya, ọ na-eje ọrụ na-anata nyanwa nke a na-enye ụmụaka nri. Ifugo o wee bịazie iji wee climb na afugo. Nwaanyị be anyị wee na-ajụ na-asị ụdị agwa ndị be anyị na-akpa na onye elufe aka ọ ka ga-adịkwa na-enyezili ndị mmadụ aka. Ọ na-asị unu nenekwe ya nka ọ jụzie na ọma nyezili mmadụ aka. Mmadụ na-anwụ anwụ ọ na-efu efu na ọnya kwụsịzie inye aka ka ọnya ka na-ekwela aka na-aga. Ọ bụ ihe o si ka njụ ọnụ. Unu afụghị nke mbụ bịa nọcha 6 months a gara aga wee pụọ maka ịbịa n'obodo ịnọkwata yele maka ọkụ na mmiri mmadụ ị na-eyuzie. Ifughị ya ndị ịnọrụbe mmadụ ị na-emekpe ya ruto na ịbụ onye ka na aghọ ada. Ị na-ekpesa oke mkpesa na-akọ oke fon ọ na-enyere gị aka. Ọ rapụzie ọlụ ya ma mkpe ya bulie dọba n'akụkụ bulu nke gị. Ị ga na-enye n'onye ahụ nsogbu nọọ ịnọ 3 months dị mma. Nke a bụzikwa ịbịa ide akwụkwọ onye na-anabatakwa mmadụ. Nke bụzikwa anya gbada ide akwụkwọ saịn ya nke ọ sịzi na obibe gị na-achụpụ ya. Ndị nwe obodo wee sikwa anya gaa iru. Ndị nwe obodo siri anya gaa iru. Chukwu nyere ya ka ọ bụ na fejego chinye aka elu binye aka n'akwụkwọ ewezighị ndị nwe obodo aka edu na-ekepụ ụlọ. Onye bụ ibi obodo bụ ije chinye aka elu, ndị nwe obodo aka ese ndị ọnụ. Nwanne anyị nwaanyị na-asị m nekwa ihe ọ na-afụ m kọsakwala unu. Ọnya ka na-emekwa eme mma ya na-aga n'iru ka ọnya kwụsị. Biko nye na anyị akala ịfụnanya ma kesakwa na ọ bụrụ na ifolobere anyị n'elu nke anyị ebe ede ifolo. Ọ bụrụ na ifolobere anyị ibi aka na folo ka ị na-efolo anyị ihe ọbụla anyị na-eme ka ị mata. Ndewo ka emesịa.